Chukwu na ndị a na-achị efokwenụ. Akpọkwe m ọra mmụọ na nnụ mmụọ, ezumezu mmụọ niile so anyị n'ofu n'ofu, na-akpọ ndị Igbo, Igbo nọ n'ụlọ na Igbo nọ n'ama, ee, na-asị dondododo ndorikoko, na-ayọ mmụọ niile so anyị, na-ayọ ọchị anyị n'ofu n'ofu, na-ayọ arọbi na-agụ so anyị n'ofu n'ofu, na-ayọ ọda so anyị n'ofu n'ofu, na-asị biko dododonu, iwe ọbụla bụ iwe si na mmụọ, ee, asị ya jụọ oyi, ya jụọ oyi n'isi my followers niile, ma nwoke nọ n'ime fa ma nwaanyị nọ n'ime fa. A sị n'ụbọchị taa bụ nkwọ, bụrụ ụka ndị bekee kpọrọ Sunday, a sị m ya gazielu nwoke, a sị ya gazielu nwaanyị, ya gaziela anyị n'ọpụpụ, ya gaziela anyị na mbata. Ife ọbụla bụ ife anyị tinyere aka na ya bụla anyị mmaji pụrụ mmaji. Ọkwa nzu na-edo ka m ji n'aka wee na-ekwubi okwu n'isi nwoke, na-ekwubi okwu n'isi nwaanyị, sị na ọya adịla anyị na mma, ọpụpụ anyị na mbata anyị na ọya abụla anyị awele. A sị m ife ọbụla bụ ife anyị tinyere aka na ya ga-abụla anyị ngọzi, ngọzi na eke, ngọzi na oye, ngọzi na afọ, ngọzi na nkwọ. Ọ bụ nwoke, ọ bụ nwaanyị na-ejela anya aja ije, asị ya tọkwa na ya bụ ije. Ọ bụ nwoke, ọ bụ nwaanyị na-ejela anya aja ije, asị ya jebe, ya natakwa na nata. O ji maka anyị ejebe dibịa na orube dibịa ọma mfụ ọkụkọ. O ji maka anyị ejebe dibịa orube dibịa ọma ọfụgodo ọkụkọ ọma mfụ dibịa. Asị m ụbọchị ife na-eme n'ilo, ụbọchị agụụ na-aga ụzọ na ụkwụ ama mpụkwa anyị ama, maka anyị bụ ugo, ugo chalacha anaghị echu echu, aka na ama nzu anaghị ama unyi, nzu si na mmiri wee na-agọzi ụmụ mmiri niile, ụmụ mmiri niile, ndị nọ n'ụlọ na ndị nọ n'ama. Asị ya dịla anyị na mma, ee, asị ya dịla nwoke mma, asị ya dịla nwaanyị mma. Ọkwa ọjị ka m ji n'aka wee na-ekwubi okwu, si Chukwu na ndị ana bakana bịa taa na ọjị, kụnụ tatalụ m na ụmụnne m, kụnụ tatala anyị ndụ, kụnụ tatala anyị ahụ ike, ife akụ aka, ife enwe enwe, agara ofu bụ ego oyibo ka m na-ayọ n'isi nwoke, ya ka m na-ayọ n'isi nwaanyị, na ọpụpụ anyị na mbata anyị ka ọ bụla anyị mmaji pụrụ mmaji, ife akụ akụ, ife enwe enwe ka m na-ayọ. Asị m ọ bịala igbu anyị, ya egbuo onwe ya. Onye na-agwọrọ anyị isi aka nsi ya bakwa ya ọnụ. Asị m taa will be a fruitful day to all of us. Taa ya bụla anyị mmaji pụrụ mmaji, awele na ọpụpụ, awele na mbata, in all our endeavors, in all that we do. Asị Chukwu Okike abịa ma gọzie anyị, ya rọpụtala anyị ife anyị ga-eri ama nkọ anyị, nke ga-eri anyị bụ ife ya akọ anyị, nke ga-eri anyị ya gbatee ma retee. Ọkwa mmanya ọkụ ka m ji n'aka, na mmanya ọkụ ka a ji ekwu okwu siri ike, nwee na-akpọkwa ọra mmụọ na nnụ mmụọ, mmụọ nọ n'ala Igbo, na-akpọkwu nwoke, na-akpọkwu nwaanyị, ndị zọdọrọ ana wee debere anyị, ndị mere ọdịnala, ee, ndị bulu ọfọ, ndị bulu alụsị, ndị eze mmụọ, ndị bulu alụsị, ndị mere agwụ, ndị mere omenala, mee anya nka, mee ya n'ụzọ dị mma. Si unu bịakwanụ bịa mepere anyị ụzọ. A sị egeghe ụzọ, egeghe ọnụ na chi ife ọkụkọ enwee di. A sị ya gaziere nwoke nọ n'ime anyị, ya gaziere nwaanyị nọ n'ime anyị, ụmụ mmiri niile, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ama. Asị ya gaziere anyị, Chukwu na ndị ala otu a mkpụrụ ya ka ọ ya dị na mgba ya ama ndị ya. Nwoke si na ọ ya agba ya ka nsi kwuo ya taa, owele ana wee ze mmiri. Nwaanyị si na ọ ya agba ya ka nsi kwuo ya taa, owele ana wee ze mmiri. Ee, otu a mkpụrụ ya ka ọ ya dị si taa wee ruo ebighị ebi ma ruo ebighị ebi. Ise, ya gazie. Asị m unu good morning from here. Asị m eke taa ya makwala anyị mma. Ise.